Kedu ka o si dị gị nnọọ ka Chukwu ga-ekechi ihe dị ka ọmarịcha ụwa a, ọma nwe ndị nche na-enetere ụwa anya ya? Ife dị gị mma ị na-eme, you lie. Even a physical government nwere law enforcement, how much more spiritual government? Amụsụ bụ kama ọ bụrụ witchcraft. Ekwensu bụ onye nche, ọ bụrụ onye ọjọọ. A gwara gị na ihe ọbụla ọsọ gị na-eme n'ụwa na anya na-ene ụwa na-ene gị, mana ị na-apụta fụ anyanwụ, anyanwụ a na-acha on daily basis. Ma ihe anyanwụ na-eme, anyanwụ is recording ihe ọbụla ị na-eme, is taking inventory. Gụwa na onwe gị nwere ịdị connected to the sun, so ihe ọbụla ị mere, ọsọ gị, ebe ọbụla ọsọ gị na o mee ya, so far na anyanwụ nọ n'elu, ọsọgodigo megodi ya na nderi anyanwụ pụta, yourself will give account ihe imekọrịta. Chukwu na onwe ya, mana mmadụ dị njọ, na mmadụ na onwe ya bụ njọ n'onwe ya. Onwe provision for remission, for atonement, because every religion nwere provision for atonement. They copied it from nature. How you remit your sin? Maka na mmadụ bụ ezi ama njizi, maka na mmadụ bụ ezi ama nna asa ezi arụ. Mmadụ kwesịrị ị na-asa onwe ya arụ opekata mpe once in a year. But ị ga-emegide mmehie, megide mmehie, megide mmehie, you will not go for atonement. Ndị amoosu kụchizie gị, ijebe be dibịa, dibịa bịa gwọrọ m ọgwụ na ndị amoosu na-enye m nsogbu. Dibịa gwakwuo gị na aya ekechi ndị amoosu, ikwe. Ife ọ na-ede eche uche. Igbo ghọtara ka ndụ si akpa agwa. They copied from nature. Ọwụ Igbo mere ka anyị ghọta na ọ bụrụ na ị chọba isi ọchụ, si jee n'ụzọ. If really you want to know nature and understand nature, study women, maka na nwaanyị na-egbu ọkụkọ. If you want to know nature, know women. Nwaanyị na-egbu ọkụkọ on monthly basis. Ebe nature na onwe ya na-eclean onwe ya on monthly basis, how much more gọva na onwe gị bụ mmadụ si from nature? Ị mara that na ị kwesịrị ị na-eme ihe nature na-eme. But ngwa gị eziokwu, ịchọ ka m bịa mewere gị eziokwu explain. Ọka eziokwu need any explanation. If you know the truth, the truth will know you. You can never cheat nature. When once amoosu kuchiri gị, nke ị na-eme is gone. Ọ tara amụ ebu na-eji ubi ụgwọ. You must pay your debt. Ịmara ka esi eme ya, jụọ ese, akụziere gị. Ịmara, come to me, I will teach you. Ịsịkwa na ịkpọ m asị ka ị ga na-akpọ m asị, ọga ada akpọ ikuku asị, maka ịkpọ ikuku asị, ikuru ikuku, ikuku egbunuo gị anya. Whatever you do, the sun must shine.